One name Kedu, ebe no tata bu Enugu Street Fashion Show. Nke meme n'ime ogbe. Ngwa tonyere anyị nke ije fu ka o si aga ngwa bịa ka ije. Intellectual property. Yeah, wow nigga, hustler. I'm inside to say change to a customer. I'm popping on my lows, I'm in my nose. I up all night like a motherfucking blow sucker. Why I draw over to her, don't watch, she want it up. That's the reason I don't talk to her. Wap on my mind, that's the reason I don't talk a lot. I'm on my bag, man, fuck what the fuck niggas talking about. Yeah, all the thing. I love my love for woman, I love again. From the beginning, what I believe it. You say if you don't get money, you be deal back with me. Yeah, all the thing. I love my love for woman, I love again. From the beginning, what I believe it. You say if you don't get money, you be deal back with me. Money no be commodity. If you take the money, you for authority. One name Kedu, onye mụ na ya tata bụ onye? Uche zitere m Trinity. Ibu onye ebe nwanyị ma? Ọ bụ onye Anambra State. Onye Anambra State. Ya na iso na ndị anụnwa na-eme ibe model. Yeah, exactly. Take it to enu maka Enugu Street Fashion Show. Actually, Kansweno Makia Bono, my agency, being a host here. So, after me na most social media handles. So, Kansweno Makia. Akwaga maka kwa gị kwa? Mba no. Onye kwa? Abo onwa kwa. Onye a designer. A designer. People turn around for the camera, kaifu. Oh, gini di na dio na ebe anụnwa. Owo yo magwa if li na atu anya o ihe na eme ebe tata. Ihe na atu anya. Like I'm seeing more. Like ọ na-emefe go okay. Yes. Like they really try. Ị ga-achọ ka na-eme ihe anụ kwa mgbe. Of course. Kwa ihe ga-agwa ndị na-ene anyị. Ihe na agwụnuguna sonye nwanyị na all social media handles. Enugu Street Fashion Show ebe anọ. Here is like it's mind blowing. It's the first in the country. I'm telling you the truth, and I'm telling you, it's nothing that you ever expected. Nothing that you have ever expected. Like this design I'm wearing. Oh, tell us about your piece. Okay. Okay, I'm wearing Ala Igbo designs, and I'm telling you, she's spectacular. I can see. Her creativity, their creativity. It's out of this world because what's this masterpiece? I mean, I'm so happy. You're one of the models. Yes. So how is it going so far? Okay, it's going pretty well because the designers are coming with creative designs and we are happy about the designs that they are giving us, and we the models are ready to perform fantabulously on the stage. So is this something you want to experience? Of course, I want to wear more creative designers. I want to walk the runway and help fashion designers showcase their creativity on the runway. So what do you have to tell your again? We all know him as Bitcoin Chief. He is also the owner of Kedu App, who are our headline sponsors for today's event. And to show appreciation to Kedu App, and to show appreciation to him, we want to give this award, Kedu, Best Igbo App that unites Igbo. Yeah. Kalifana bada ingolo ana saba onyo ke alu ya naba ode ko kama basa ade your bag kunye nluzo god fe bule onye guzobere Enugu Street Fashion Show. Ama m iji ịnụ ya mgbake na nkene ndị na-ega ndị Enugu Kedu, nwanne m Kedu. Daalụ. Kedu ka obi dị gị tata? Obi dị m ụtọ. Afọ m n'anya. Obi dị m ụtọ rie nne. Maka na mụ na afọ ndị anyị na-eme tata bụ ihe
na-eme ihe nke izizi a na-eme fashion show nke izizi a na-eme na ọ pụrụ iche ịghọta so and obi dị anyị ụtọ ọfụma na anyị akwụrụ sọsọ anyị wa na anyị nwere kedu nwanne m kedu kwa anyị azụ dịka encounter or like challenges nwere ka isi wee ihe dịka ihe mgbakasị arụ n'iguzobe ya olika obi dị onye ọbụla ụtọ ihe ntị iji ọkwa ihe a ndị mmadụ aga na-enekwa anya ịfụ ihe ọzọ na iguzobe ya ọzọ anyị mechara na nkiri nke a kịta anyị ga-emekwa next year 2.0 a ga-agba ịtọ mmadụ a sị na odike na-azọ mee gịnị ọbịọgụ ya na nke kịta ka bụ nọmba 1 a na-enwe 2.0 ya ka ị ga-agwa ndị bịara ebe a ka ihe ị ga-agwa ma models ma ihe niile ka ị ga-agwa ha obi dị m aṅụrị I appreciate everybody onye ọbụla bịara ebe a tata ajụjọsụ obi jupụtara m na aṅụrị onwe dị ka ị na-eme ihe ịfụ na ndị mmadụ tinyere gị alụ so obi jupụtara m na aṅụrị ma models wepụtara onwe ha taịm ha ma ihe niile ma designers ma media people obi jupụtara m na aṅụrị amụrụ m mmangu ofulala mmangu ndị nke agụ afọ nwanne ya so mana ihe na-agwa onye ọbụla tinyere alụ ebe a tata bụ onye nke unu mekwala unu ya I'm time for too much talking or go when that Jatola Habia. I can't want to channel Lisa Chicha. In short, I get one teacher, Abu Babuba. My daughter didn't come missing Nubia. On my light in no me. Now they can't believe no me. Now the boy the good no le. Many things they cook no yeah. Many chief and nuku monwe. Because judge do one year. This belong no bar. If I now I'm missing no bed. Man, I rest in peace, church. No ba mama. I mean, 18 about when the Kubeda Banaga, and my court, a tobacco court. Be all quite by that. I have but I be not type of security. The one show Negana, I'm on my leg.